Moto ga-ejipụla m ya kacha machi ọhịa na-arụ nga họteelụ anyị wuo ekwe ki m gbalịala o ekwentị gị ichefuru ịgbaghị dọrọ anya m na-agbalịkwa ebe ahụ nga o ji ihe ọbụla ichefuru ngote ahụ ka ọ nọ na gị na Royal Billion Hotel ihe niile kpọrọ staff anyị na-arụ nga anyị nwere politiks na-achị anyị management no dị nnọọ ọfụma anyị nwe aka m mana m aka thank you maka m chọrọ na ihe ka m were rie ihe enyi na don't worry akwa mmachi nye gị mana ịgbalịala o ngwa jide nke o jide akwa mma na-enye gị jide were o ị gara mmemme ngwa were nke gị o were akwa mma na-enye m mgbe ebe ọ wapụtara apụta aga m asị gị harawa unu na-agbalị nnọọ jisie n'ike o jisie n'ike ịgbalịala dọla mụ na ịgbalịala o thank you ị ga-abịakwa eso ọdụ Royal Billion ọkwa comfort home na-abịakwa o okirikiri ke m ka nke anyị dị n'ụdị Chief Imo na Sista Maggi ihe ị chọrọ anyị ga-enye gị ya easy drive ịchọ mmanya anyị enye gị mmanya ịchọkwa udo ha ya enye gị udo ịchọkwa daalụ ịbịaba takwasa na moto nke onye nwe na-apụta ugbu a oge arụ dị mma gịnị mere atala m ahụhụ oludu ụwa mmadụ pụtara ihe nke ese nwoke pụta ụwa kamgbe m chiri pụta ụwa atagala m ahụ taga ahụ ntara ahụ nta n'ọkụ mmụọ m si n'ọkụ mmụọ m pụta n'eluigwe si ahụ eluigwe laghachi ahụ n'ọkụ mmụọ kamgbe ehihie nwaanyị nụbara nana m ego na nwoke ntara ahụhụ hapụ ihe dị mkpa m ga-eme were moto nwata ibe m zụrụ were agụ zọwa anọ moto zọrọ ya gbuo ya nwaanyị mami wọta nwaanyị ọka anya prapra nana m ego m ajụọla m ndị stafs anyị mana ole na ole ha sị m na ego m na-agbanwe n'ego ebe anyị eli ọha ka ọjị ka mgbe kwekeri m mmụọ na mkpụrụ obi ya gbaa m aka maka na ọ madam maneja ya nna m ya ọgụdarịrị ya na mma nwaanyị ahụ agụda ahụ ihe ọma n'ụwa ya onye gị lee ya anya ihe arụ ka ezigbo mmadụ obi ejọ njọ jọgbu onwe unu ebe a ka akọ nwabichi na reception biko Adanne achọrọ m ka etolee okwu a tolee omume a gịnị mere o nwere otu nwoke bịara nga ya cheke out ka ego nye m maka ewetara m fon ya o chefuru echefu Imo nnọkwanụ nke a ewerere aga otu a hiwe nnọọ moto hichacha moto eyi nga ahụrụ moto mmanụ ya were ego nye ego abụdịkwa ego ala anyị asọwa ego ebe ọkwa m na-edi aga m na ebe ọkwa ma were ego ebe asị ego eli ya hotel ya were nye anyị ha dị kọrensi nwaanyị gbagha aka manija anyị Miss Tina ya shi otu agbagha anyị aka nara anyị ego ọnụ sanya kọmpani polisi kọmpani likwe na ndụ mana thank you ọrụ ha mma kedu ka unu ga-esi nwee ụsa ego
Ọwada akwụ na ụgwọ. Ọwada akwụ na ụgwọ. Ele nke Sada akwụ onye gudu. Ọwada akwụ na ụgwọ. Egbeligwe nwabirikwe brek ote makwụpụ gị ọnụ ma ijiri kwụ kaba. Katapila kwọrịa kwa gị. Ndụ kwụrụ ụgwọ akwụkwọ ahụ ụgwọ Igbo ozu gị dị ọtụ. Kọsị nke Achịkwa na-eche ebe ahụ. Eche nne gị. Ghana kitchen ga-alụ gị anọ Ghana kitchen ote makwụrụ mụ n'ụkwụ. eche m anyị na ya kwụ. Monitoring demon, ọ ya ka ọ na-edi ige. Ya shigharịa. Ọ ya ka ọ na-edi ige ada monitor why. Ọ bịaba ụgwọ m ọnụ. You can't know anything from me. Ị nọ na kitchen echi. Keke ka mgbe ị nọ ngwa ogiri ekehefe ogiri gị rịrị n'ọnụ. Akwa egwusi kwọfọ gị iche n'ọnụ, crayfish gị taa. Ihe na-aba gị n'ọnụ, ama ebugo ọnụ, hicha gị ụlọ, hicha shiri ichi na hotel na ọnụ m ga-ehicha. Mmadụ nye m just ordinary Discrepancy. Ya wu igoshisi ihe mere dị. Ihe mere ya mma. Anyị dị n'ụdị onye chọọ ya anyị enye ya udo savisi dị n'ụdị nke ị chọrọ anyị ga-enye gị ahụ ịchọkwa udo anyị enye gị udo Receptionist anyị ebunye gị ya biko bịa. anyị dị n'ụdị Elekwana mgbe ị na-alọta? Ọ ga-eru ebe one weekend. Mana ihe nji kpọgụ traveler na-eme hapụ na room ahụ. Ọ na-erentị ya. Anya rentile. Mba, hapụ na ya. M ga-abata 1 week, 2 weeks, 3 weeks, aga m akwụ ụgwọ ya. Chọọ m ka onye ọbụla ba na ada room. Ihe m chọrọ wụ naanị cleaner ba na the room today, naanị taa clean onye gbachie ya dome key na office. Chọọ m ka onye ọbụla bịa nso. Ekline naanị taa agbachie nsogbu anọ. No mistakes. Chọọ m story ọbụla. Chọọ m ka onye ọbụla ba na ada room. No mistakes. Ịba ugbu a ga-aga hichasịa ya kwa ọma nwoke shi na ya pụtasị ya mgbe ọ bụrụ n'ụtụtụ ụnyaahụ ebe niile dịka akpa ya aka igwe na ya gwala gị gizie gba ahụ ga-ehie ihe ka onye na-akwa n'ụgwọ ọnwa ọnwa ọgwụ otu royal bilion eburu bilion lire gị na akaụntụ ya daa gbagha m ma nwede ihe nọ lee ga hichasa namihe Service
dị n'ụdị n'ụdị ayama ọ dị n'ụdị n'ụdị ayama service dị n'ụdị n'ụdị ayama ọ dị n'ụdị n'ụdị ayama service dị n'ụdị n'ụdị ayama ọ dị n'ụdị n'ụdị ayama nke anyị dị n'ụdị n'ụdị ayama ọ dị n'ụdị n'ụdị ayama abatara abanya kịta asaa ure ndị Chineke kristal dị ahụ gbaja itinye nwoke na-echi ọ ga-agbaga ahụ ọcha kasị ka naanị ya too ya ite asọ ọkpụrụ nwaanyị maka nga gị ma na beshit anyị ha dọka gị ma na beshit anyị ha adọkashịa ya You can never predict us. Anyị na-enyekwudo na-agbakwa ọbara mgbali elu anyị dị n'ụdị n'ụdị onye chọọ ya anyị enye ya udo savisi dị n'ụdị n'ụdị ibu bụ uche igote ụja ọkwata ewu mgbe ma dị inwe hụ onye isi ụlọ ọ ga-agachi onye ọkwa ọnwụ ndị ọchịchị anyị sọ onye ọrụ nọ ikpe aka mbịa na-agba dịka ibe mgbe anyị ọchị ihicha ya nọma mmụọ anyị ga-enye gị udo n'ebe a gị chọkwa ọgba aghara anyị alọ nji ya gị n'ime ya ọjọọ kwukwere na-ebele m n'isi isi na-akpọ m jeri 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 na uche na-akpọ m jeri jeri amụ na mote m si ekwu ihe nke ekwu anwụ pele Igbo ọ bụ na ụka ihe ọwụnụ m na-apụta n'otu m ga-esi ekwu ya ma Chineke mee ọdụ ole ka m na-ahụ ebe a gịnị ka unu ebe a ka unu kwesịrị ịnọ madam ọ nwetara obere nsogbu nsogbu gbasara ezinụlọ otu a ezinụlọ anyị nọ in crisis anyị na-ajụ anyị na-akpakwana ụbọchị anyị ga-eji eme ebe ọ nọrọ in pieces udochia na ezinụlọ anyị biko nsogbu ọwụ ihe m kwesịrị ịnụ mba igodo anụlie nsogbu na-awụdị ihe ndị mmadụ gị ga-anụ gịnị ọ ga-emerụ gị machi ọ ka mma gị na-anụ dị anọ nụpịrị ya nụpịrị ma anọ na dị dip lee anya ihe whatever the problem may be lee anya achọọ m iru na that reception before you ị na ihe m na-agwa gị gbasara gị mụnụtọrọ ndị mụrụ ya na-aga m ga aka anya papapapapa egwuregwu ukwu sashi ibe niile agaji gị kpọke ọ gara aka anya bimbe gị
Igole. You know the grammar. Whatever the problem may be, a chummy bugles or run a receptionist. Anya gida gba nkịtị nọrọ nga asa anyị na-arụ ọrụ nwa elekebe bere ndị anyị otu etigie n'ụwa ihe m na-aga abụọ gị mgbe anyị ga-aga gwa ndị nwe họteelụ a sa ha na ya dụwa arụ anyị si nga apụọ gakọta ihe anyị ji nwa anyị eme ha ji anyị ji sa anyị arụ ihe anyị ga-asarị ahụ anyị si ya sị oke anyị bụ onwe anyị otu ihe ha ga-anọ otu ụjọ abịa ha anyị nwere ike ụta anyị nwere ike sa ha sị ndị na-enwe akwụkwọ n'ezinụlọ ọnụ ebi na akwụkwọ wa na ọ na-awụnyere ga na họteelụ na marụmarụma n'otu mgbe naanị ya ga-akwụsị akwụkwọ wa adọwa ya họteelụ ahụ ada anyị nwekwara ike titukwara ya ihe ọzọ gwakwa ya sị Gịnị ka ọ na-eme ebe a by this time? anyị gwụgara ili nne gị anyị tụga arụmarụ etu esi eli nne gị yes anyị tụga atụmatụ etu a ga-eji eli nne gị by this time ọ ya by this time of the night. Listen to me. Nga ebe m na-aga bata ihe nge m ọnụ ka m gwa gị mma gbanụ mmiri ọkụ eji egbu mgbe ọ gbara gbagbagbagbagbagbagba baba nwoke agbọ agbagbagbagbagbagba onye agbọ ụmụnede o dewele gị n'ahụ gbagbagbagbagbagba ka mụọ na sị ala ụlọ be nna ya bịa mụọ ka esi asa asị be nne ya ị na-erugharị n'ime mmụọ ya sị nọ agbọngide gị hotel agị n'ihi ịbịara nga abịa chụrụ uwe sekuriti ma ga-eriri n'ụlọ anyị na-aga ọrụ kọsọ ọrụ ịbịara bịa ịgba rịpọt. Ị ga-agba rịpọt kaadị anyị gba gị composition. Thank you. Gbara na-agba ịkagburu ọnụ ri okwu uju kangarụ ndị otu ọrịa egbe na-ebu ọkụkọ ụfụ iyi sekuriti ma ga-eriri n'olu ọnwụ gbuchikwa ego ụzọ ọnụ ọjọọ ịbịara bịa ịgbafọ m n'ezinụlọ ala ekpe injinia menụ ngwa ọkwa ịma na ọ gị nwa ka m na-eche ebe a ka ebe bịa fisiere m this AC before customers abata bịa were the room. Yes biko gbalịa ka ị bịa ngwa anọ m na block F. Ngwana m eche gị nnọọ. Alright. Ibe amaka ibe aka maka ebe nke ọzọ anyị I'm telling you. Thank you. Iba, the rooms are very lovely. I'm telling you, very beautiful. Auntie, that's not my husband. Oh, okay. Ngwano, no. Hello. No. Monne. Ekpọrọ monne. Elekwana nkunu be. Kedu kwana uwe ya ọnụ unu? Ọsọ. Uwe ya ọnụ. Uwe mkpade yipụ uwe mkpe yipụ. Onye di ya nwụrụ ya gbaga anọ mkpe gbado ya 1 year. Gba ya 2 year. I want complete 2 year. Ọhịa yisi uwe mkpe. Ya kpuchie ya gba ya ọkụ. Ayisi alụ uwe mkpe. Madam biko ka ihe anyị bere gwa gị ihe awụsa m. Ọrụ nwa elekebe gị na-enyere anyị nga. Ọrụ onye ma ọrụ taa abụọ ma echi. Anyị kwụsịrị ya. I resign sọọla. Ihe a bịara ugbu a, anyị bịara terminate our residential address. Thank you. Ama m nnọọ ekwensu mere m magaga mee mmadụ abụọ dị otu a employ. Anyị madara ji ifere anyị n'anya, anyị gaga launch ya into this kind of work with Sesidor. Sesidor. Ọ ka anya prapra. Ọrụ nke iji anya m na-eme ihe iburu. Ọ ihe taa. O tegwela anyị mere maka na anyị meghị ya n'azụ. Taa anyị mere gị n'ihu at the front of you. Hesha, ngwa. N'anya. Let me tell you something.
This is an establishment. It's not a place you will just wake up. It kept on one baby in a manner. Oh, no feeling. I want to tape on. Una jakupim. Say una resign. You have to go and write your resignation letter. My baby sign before now remember, only Chori reside. Then at least 1 month, 2 months, or even 3 months notice. Men want to get replace Ishaki di Kunu. Papi Baranki, oh here wo. You could Elizabeth of the Egypt. I get you notice. I get you notice to 2 years. I get them there 5 months. Composition about yourself. I fight that. I do one. And I'm Palu Jalico one. National anthem, Agriago. To serve Nigeria is not by force. I would die. I go on here. Get him out. Lana. Come on. Remove your hands off from those pockets. Lele more shit. Formula me. Okay. So what then? What do you Ono Jimmy no corona bogo. Them. Ono Jim Che Wanya. In a Mamakota. Mbeki. I'm kidding a Mamakota. Oh, yeah, them. Now listen. Leaving your duty post is against the law. Okay, fine. Can I say I got the room? What got your resignation letter? What sign? Men sign each other. We be. I fire you. I fire you. Fire brigade. You are fired. On your fire brigade. Fired. Fire. Fire. Nanya, Maggi, no female again. No jide ma wanya. Ana ma joge. Wotono. Na chari anya ka ihe si na mmiri puta. Season 7. Muna women next girl season 20. Let me 20 season. Subita. Come here. Jamina. Get out the way. Get out the way. Different types. They know. Gichakudo anyi genye gudo neba. Gichakwa bagara anya lonji agini meya. Icharudo ayenye gudo manema. Gichakwa bagara anya lonji agini meya. Ibagare bazi One self. I am. Wabu beben kilio. Imanu wana suso makande wataraya. Iyo wana suso makande jirubi omabi. Dina munye na sapuso makande watoro mwana. Enyi na sapuso makande ji trust biri. Churchi na emeko makande neberu tuchuku. Ogana nwaboyi ga-erikọ nni maka ndị hụrụ onwe ha n'anya. Sista Maggi na Chief Imo anya adịghị achọ okwu. Sista Maggi na Chief Imo anya ebukwa nwanne.